Akwụkwọ akụkọ nke mbụ dị ebe a bụ nke si n'akwụkwọ akụkọ Punch. N'akwụkwọ akụkọ nke Punch nke a wee dabata Nigeria to begin rice export to Egypt. Nigeria to begin rice export to Egypt. Ala anyị bụ Nigeria ka a na-ekwu na mgbe etinye aka na ha ga-amalite ịtụpụ osikapa banyezie na mba Egypt n'ọnọdụ ibujezi ebe ahụ ka a na-ere ya ere. Ọ dị mma, nke a bụ akọ dị mma ma bụrụzie nke ga-eme ka anyị na-achụtara onwe anyị ego nke anyị. Nigeria to begin rice export to Egypt. Nigeria ga-anọ mgbe etinye aka malitezie nnọọ ị na-atụpụzi osikapa pụọ na mba Egypt. FG conducts feasibility studies on 3,658 kilometer railway routes. Ọchịchị etiti Nigeria wee na-agụkọ ihe ọ ga-ewe ya iji rụzigharịa okporo ụzọ oloko gburu puku kilomita 3 na 658. Ọ dị mma, edebezi ga-agụta ya nke ọma dịka ọ na-ama amụma ịrụzigharị okporo ụgbọ oloko dịgasị iche iche n'ala anyị. N'otu akwụkwọ akọ nke Punch ka nke a si wee dabatakwazi ugbu a. Soldiers crushes general to death in Lagos barrack. Soldier crushes general to death in Lagos barrack. Otu onye ọrụ soja ka a na-ekwuo na ọ kụgbuola onye ọrụ soja ibe ya, onye nke nọ n'ọkwa general na ebe ndị soja na-anọ na steeti Lagos. Mgbara jebezie ka ịmata ihe mere ya bụ ajọ nnụnụ jiri wee bee. Otu onye soja akụgbuola onye ogbo ya, onye nke nọkwazi n'ọkwa general, wee kụgbuo ya anwụnyụ anya nnọọ na steeti Lagos ka nke a mere. Sanwo-Olu mourns Lagos lawmaker who slumped at APC rally. Sanwo-Olu aka na-achị steeti Lagos ka a na-ekwu na ọ bụzi anya mmiri n'anya ugbu a na-eru ụjọ nyegara onye omeiwu nke steeti Lagos ahụ, onye nke dara nnọọ wee nwụọ. N'oge ahụ otu ndọrọndọrọ APC jere ịchụ nta nkwado ha na Jos. Ọ dị mma, nke a bụkwazi akọ dị mwute. Lawyer writes EU on Kano say IPOB leader sick. Lawyers write EU on Kano say IPOB leader sick. Ndị na-ekpechitere Maazị Nnamdi Kano, ndị ọkaikpe ya, ha dejegoro otu European Union akwụkwọ wee na-agwa ha na onye ndu otu IPOB Maazị Nnamdi Kano na ọ nọzi na-arụ ọnwụnwụ ugbu a. Gbarazie ejebe na akwụkwọ akọ nke Punch ga-agụta ya nke ọma. N'otu akwụkwọ akọ nke Punch ka nke a si wee dabata. FG ASUU begin fresh showdown ministers lecturer. Ọchịchị etiti Nigeria na ndị nkụzi mahadum ha amalitekwala nọ ịdụrịta aka ọkpa ọsọ dịka onye minista na-ahụ maka agụmakwụkwọ nọrọ nnọọ wee na-akụsuzi ndị nkụzi mahadum. Ọ dị egwu nke a na-abịa dịka a na-ekwu na ọchịchị etiti Nigeria nọrọ nnọọ wee kwụọ ha ọkara ụgwọ ọnwa ha. Gbarazie ejebe ga-agụta ya nke ọma n'akwụkwọ akọ nke Punch. Aka na gbada n'akwụkwọ akọ ndị dị iche iche nke a wee dabatazie ugbu a. Akwụkwọ akọ nke Leadership. Breaking governors sponsoring thugs to disrupt opponent political rallies, IGP. Nke a dabatara ugbu a were na-ekwu na ọ bụ ndị gọvanọ nọgasị na steeti dị iche iche ugbu a bụ ha bụ isi njọpụ ala na-akwado ndị na-akụso ndị abụghị ndị otu ndọrọndọrọ ha, ndị nke na-ejegharị na-achụ nta nkwado. Ọ bụ onye Inspector General ndị uwe ojii ala Nigeria bụ ya kwuru nke a. Ndị gọvanọ enwere ugbu a ndị nke nọ n'oche ọchịchị, ọ bụ ha na-ahazi ndị na-akụso ndị na-achụ nta nkwado bụ ndị anọghị n'otu ndọrọndọrọ ha. Kpọrọzie ejebe ka ịgụta ya nke ọma. Ọ bụ onye ọrụ uwe ojii, onye isi n'ụlọ ọrụ uwe ojii ala Nigeria IGP bịa na-ekwu nke a. Dịka nna gbada n'akwụkwọ akọ nke Leadership nke a wee dabatakwa. Anambra vigilantes rescue kidnapped Catholic priest, one other. Otu ọrụ nche vigilante steeti Anambra ka a na-ekwu na ha anapụtala otu onye ụkọchukwu ụlọụka Katọlik, onye nke ntọrọ tọrọ, ma napụtakwazịa otu onye akụkọ na-akọ na Reverend Fada Okafor, onye nke a tọrọ n'ụbọchị Tuzdee n'Igbo Ukwu,
n'okpuru ọchịchị Agụata nke steeti Anambra abụrụgo onye nwere onwe ya ugbu a dịka ndị ọrụ nche vigilante gbakeniriara dịka dimkpa wee napụta ya n'aka ndị ntọrọ. Please train stakeholders on community policing Southeast. Kemewere ọzọ. Please train stakeholders on community policing in Southeast. Ụlọ ọrụ ndị uwe ojii enyego ọtụtụ ndị mmadụ ọzụzụ na mpaghara ala Igbo, nyekwuzi nnọọ ndị na-atụ nke na-eme na ngalaba ọrụ nchekwa ma bụrụ iji wee kwalite ọnọdụ nchekwaba ịgba na obodo ndị nke nwegasịrị na ndịda ala Igbo anyị a. Ọ dị mma. Ụlọ ọrụ ndị uwe ojii ka na-ekwu na ha enyego ndị na-atụ nke na-eme na ngalaba nchekwa ọzụzụ ka a ga-esi wee chekwaba obodo ndị enwere na mpaghara ala Igbo iji hụ na enwere ezi nchekwaba ọkpakọpe nchekwaba odeshi. Anọzi m n'akwụkwọ akọ nke Guardian. HURIWA slams SOLUDO UZODINMA over failure to conduct council election. Otu edemede na-ahụ maka ikike dara mmadụ bụ otu HURIWA ha akụsuola SOLUDO ya na UZODINMA aka na steeti Imo maka ịgba ọnyụpa ha na-agbawo nyegara ịhazi ntuliaka elu nke ime obodo dịgasị iche iche, ya bụ local government elections. HURIWA akụsuola SOLUDO na UZODINMA maka ọjụjụ ha jụrụ ịhazi ntuliaka elu nke okpuru ọchịchị ime obodo dịgasị iche iche. Apụọla m na Guardian. Ọ dị mma, anọzi m n'akwụkwọ akọ nke Daily Sun ugbu a. Nke a wee dabata ozugbo n'akwụkwọ akọ Daily Sun. Tinubu Umahi APC governors unveil Ebonyi Governors Lodge in Abuja. A na-ekwu na Tinubu Umahi nakwazi ndị gọvanọ nọ n'otu ndọrọndọrọ APC na ha agbaghepụla ebe obibi nke gọvanọ nke arụrụ na Abuja, ya bụ Ebonyi Governors Lodge nke arụrụ na Abuja. A na-ekwu na ha agbaghepụla ya ozugbo. Ugwuanyi approves a backlogs of promotion of civil servants. Ugwuanyi ka a na-ekwu bụ aka na-achị steeti Enugu na o binyela aka ma kwado ka ebunye ndị ọrụ bekee ndị nke etosiri n'ibuli n'ọkwa ozugbo ma bụrụ ndị nke a nọrọ n'oge gara aga wee jụ na agaghị ebuli ha n'ọkwa. Ndị mma nke a magburu onwe ya o wee bụrụzi ugbu a ka e mere nke a. Get your PVC, vote in good leaders. Ohaneze urges Igbo. Get your PVC, vote in good leaders. Ohaneze urges Igbos. Wetekwa na akwụkwọ ikike PVC n'ogbu a tụnyere nụ ezi onye ndu. Otu Ohaneze ndị Igbo na-agwa ndị Igbo nke a. Jeenụ chọta PVC unu tụnyere nụ ezi onye ndu. Ohaneze ndị Igbo na-agwa ndị Igbo okwu a. Iwetala nke gị. Ọ dị mma o. Anọzi m n'akwụkwọ akọ nke Vanguard ugbu a dịka ya bụ akwụkwọ akọ dahịpụrụ. Tinubu will take care of Igbo Southeast will vote APC Umahi. Kamewere ọzọ. Tinubu will take care of Igbos Southeast will vote APC Umahi. Tinubu ga-elekọta ndị Igbo anya n'ụzọ pụrụ iche. Ndị Igbo ga-atụnyere APC. Umahi na-ekwu nke a. Tinubu ga-elekọta ndị Igbo anya nke ọma. Ndị Igbo ga-atụnyere APC. Umahi na-ekwu nke a. Umahi bụ aka na-achị steeti Ebonyi. Dịka nna mgbada n'akwụkwọ akọ nke Vanguard nke wee dabatakwazi ugbu a. How drunk soldiers crushed army general to death inside Lagos barrack. Nke wee na-ekwukwazi otu onye ọrụ soja ṅụjuru mmanya afọ nnọọ siri wee kụgbue onye ka ya n'ọkwa, onye nke nọ n'ọkwa general wee kụgbuo ya ọnwụnye anya pee na steeti Lagos ebe ha nwere isi ụlọ ọrụ ha.
2023 South elders stakeholders move against Tinubu. 2023 South elders stakeholders move against Tinubu. Ntuli aka elu nke afọ 2023 ndị okenye enwere na mpaghara mba mmiri South na ndị na-atụ nke na-eme site na mgbago site na mpaghara ahụ azọpụla njem imegide Tinubu. Aka werekwa ya ọzọ, ntuli aka elu nke afọ 2023 ndị okenye enwere na mpaghara mba mmiri South na ndị na-atụ nke na-eme na mpaghara ahụ ha azọpụgo njem imegide Maazị Tinubu. Amaghị m ihe kpatara nke a. Ọ dị egwu nke awụ dịka ọ na-afịọtụ na ngalaba ndọrọndọrọ ọchịchị ala Naịjirịa. Petrol price hits 250 naira per litre in Awka as customers lament. Petrol price hits 250 naira per litre in Awka as customers lament. Otu lita mmanụ petrol ka a na-ekwu na ọ nọzi n'otu narị naira na iri ise 250 naira n'Awka, isi obodo steeti Anambra, dịka ndị na-azụrụ mmanụ petrol nọrọ na wee bodo aka n'isi wee na-eti okokokolie. Ọ dị egwu. Ị ga-echeta na mgbe ọbụla ihe metụtara na mmanụ petrol ọ metụla ihe niile. African First Ladies seek end to stigma discrimination against infertile women. African First Ladies seek end to stigma discrimination against infertile women. Ewe na-ekwu na ndị nwunye ndị isi ala enwere na mpaghara Afrịka na ha azọpụgo okwu dị mkpa ugbu a iji hụ na ewetara ya n'isi njedebe bụ mkpachapụ na mmegide a na-emegide ụmụ nwaanyị ndị na-amụtaghị nwa. Nwunye ndị isi ala dịgasị iche iche enwere na mpaghara mba Afrịka azọpụla okwu dị mkpa ịhụ na ewetara ya n'isi njedebe mkpachapụ na mmegbu a na-emegbu ụmụ nwaanyị ndị atụghị ime. Ọ dị mma nke wee chetara m ihe akwụkwọ nsọ kwuru. Aṅụrị ọṅụ gị nwaanyị na-atụghị ime. Buhari approves 134 billion naira security allowance for veterans and military officers. Buhari approves 134 billion naira security allowances for veteran military officers. Buhari, onye isi ala Nigeria, ewepụtago ma mawapụta ọkpụrụkpụ ego gburu narị ijeri naira na iri atọ na anọ 134 billion naira iji wee kwado ndị ọrụ soja ndị nke legoro ezumike nka. Na Vanguard ka akụkọ a si wee dabata. Ọ bụrụ na ngụpụtacha nke abụọ m n'akwụkwọ akụkọ nke Vanguard. Nigeria versus Portugal. Ronaldo ruled out of friendly due to stomach bug. Asọmpi nwanne na nwanne ahụ nke ga-adị n'etiti Nigeria na mba Portugal maọbụ mba Portugal ka a na-ekwu na ewepụla Ronaldo dịka onye ga-eso wee zọ ya bụ wee gbaa ya bụ bọọlụ dịka a na-ekwu na ọ nwere nsogbu afọ. Ọ dị mma. Anọzi m n'akwụkwọ akụkọ nke Daily Post ugbu a. Demolition over 50 Enugu residents under threat. Beg Governor Ugwanyi to stop Innocent. Dịka Maazị Innocent nke Innocent Group na ama amụma itikpọ ma kopịa ọtụtụ ewumewu dị iche iche na steeti Enugu. Ihe karịrị ụmụafọ steeti Enugu mmadụ 50 etiela obewu dịka ha nọzi n'ihe iyi egwu ugbu a na-enwekwara ike wee kopịa ụlọ ha wee bidozi ikpere na abanana wee na-ayọnụ Gọvanọ Ugwanyi ka ọ gbatara ha ọsọ enyemaka ma kwụsị Innocent ịbịa kụkpọọ ụlọ ha.
akụkọ mere ka amata na ebe a na-ekwu na Maazị Innocent na-ekwu na ọ bụ ụlọ mgbasa ozi redio Nigeria Enugu bụ ha na ya nwekwana mmekọrịta maka ya bụ ogbe dịgasị iche iche jee ka ịgụta ya nke ọma na akwụkwọ akụkọ Daily Post. Ọ dị egwu aka na-aga n'iru maka na aka ọ dịka ọ ka na-adabata ebe a ugbu a. Anọzi m n'akwụkwọ akụkọ nke Premium Times ugbu a. House salary, Sultan of Sokoto appeals to Nigerian university lecturers. Sultan nke Sokoto ogbo n'ikpere na-adọzini ndị nkụzi mahadum ka ha bikono chena echiche azụ dịka abụbụ ọrụ na-eshikwa ọzọ maka na ndị nkụzi a na-agbarụ ihu na ọchịchị etiti Naijiria kwụrụ ha ọkara ego ha A strike. Nigerian government insists ASUU members won't receive withheld 8 months' pay. Abụbọrụ ndị nkụzi ọchịchị etiti Nigeria ekwechirigo na ha agaghị akwụ ndị ASUU ya bụ ego ụgwọ ọnwa asatọ ha nke ha jichiri ejichi. Ọchịchị etiti Nigeria ekwechirigo na-ekwu na onye arụghị ọrụ agaghị akwụ ya ụgwọ ọnwa ya. No work, no pay. Ọ dị mma bụrụ na m pụọ n'akwụkwọ akụkọ kebụl ugbu a apịachikọm ya. Oshiomhole, I pray more people like Wike will come into governance. Oshiomhole, ana m ekpe ekpere na ụdị mmadụ dịka Wike batakwuore n'okwu ndọrọndọrọ ọchịchị. Oshiomhole, Adams Oshiomhole na-ekwu nke a. Ọ dị m onye magara ntị ọkazi anaghị eji akpa ikechie ya ọnụ, otu a ka m ga-esi wee gbado ya n'oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị nke tata. Aga m ejezi nnọọ ka mgbanyepụ igwe okwu a, mana ọ ga-abụ ma ịnacha m ozi abụ ahụ ya etemasị onye na nkwụkwọ n'oge ihe mere m anyị ya. Okwu dị kpụrụkpụrụ edewe ọnụ kpụrụkpụrụ wee kwuo ya ịbata ekwuchara mmadụ akatọla onye ọbụla. Ekwekwala onye dara ibi wee chọọ ka ịtụ afọ kwuo okwu dịka onye azụrụ azụ ada ama ama. Ndewo nwanne mmadụ mamawa mee mụ na gị. James na-aṅụrụtụ mmiri. Ọ dị mma. Jehova bụ eze.
No. Odinma. Ya gazie. Odinma. Ya gazie ga keme. Mamao. Odinma. 08151017777. Ị nwere ike ijekwazi n'iru akwụkwọ Facebook, YouTube. Anyị gafe anya ịgafe m iro na iro. Binyere anya ka ịhụnanya ma na-atụsara anya osi a ka o wee nwee ike na-ejezu ebe o kwesịrị ijezu. Ndewo. Emetụ nnọọ. Ọ dị mma. Esi onye dị ọkpa ka ewu. Ya gazie. Anụla olu gị. Ndewo. No, aha gị na-ebisa agbọ. Pụọ n'ebe redio gị dị. Gaba n'iru. Achọrọ m ikwu okwu n'isiokwu na-asị ndị HURIWA n'okwu megide gọvanọ Imo steeti maka Anambra na ha anaghị ahazi ntuli aka ime obodo. Ana m achọ itinye ebe a na ndị sineti anyị, ọ bụrụ na iwu ha na-eme bụ ihe ga-enyere anyị aka, ha na-ete n'ezigbo iwu gbasara ọchịchị ime obodo a. Ngwa na a na-esi ihe n'ọrụ, ọ bụrụ na ekwucha ya awụsa ya ebe a. Ihe na-eme ndị gọvanọ ji eme ihe ha na-eme bụ na ọ nweghị iwu emere iji hazie ọchịchị n'ime obodo, hazie ya nke ọma. O nweghị iwu ha mere siri ike otu a na-akwaghị esi ihe n'ọrụ. Ha tinye n'ọrụ. Ya gazie. Ọ dị m. Anụla olu gị. Anụla olu gị. Ya gazie. Anyị na-aga n'iru. Anyị na-aga n'iru. Reverend Madubike onye ameka ụmụaka isi ochie. Mana ị na-eje ozi na Methodist Diocese nke Ọka. Wee na-asị ka Chineke weta udo n'obodo anyị abụọ Nigeria. Amen. Ndewo. Nne. Ọ dị mma. Aha gị na-ebisa agbọ. Ada na nka nnọọ. Ebe na-etinye ọnụ ka gọvanọ obodo steeti na ndị na ndị isi ji mekọpụta anyị. Wee na-ekwusi ndị Igbo anya takwa aka na Naijiria ka ndị mmadụ ghara ikorotere. Petiti nwa ahụ ọ bụrụ ezinụlọ ka ọ na-enye ndị obi ya n'igwe ka elekọta aka ma ọ bụrụ ndị Igbo ka o ji elekọta. Ndị Igbo na-afụ nchịchịta ike ma wetara ya akọrị. Ihe tere ghara ikekwa ọzọ n'isi ndị Igbo. Daalụ. Mgbe aka aga m eje n'iru akwụkwọ ọ dị maka m amalite YouTube na nke Facebook nke a wee dabata ugbu a. Jose Okere ị na-asị ajụjụ ka ị na-ajụ, kedu isi ọchịchị onye kwuo uche ya anyị nọ n'ime ya? Kedu ihe ndị ọkaigwe agụrụ m maka ndị ọkaigwe ebe a nna gazie. Matthew Anumba isitere n'Ọfịa na steeti Anambra. Ndị Naijiria erijuola n'osikapa afọ ma ya fọdụzie nnọọ ije bujewe ya na mba Ijipt. Ajụjụ ka e jụkwara. Prince Winner isitere Lọm Ụmụnsị ị na-esonyere anyị, gaziere gị Prince Winner.
Ude Nnaemeka Val ụmụ onyere ọha n'Uli na steeti Anambra ị na-etinyere anyị ya gaziere gị nna nke gị debe Stanley Oluchukwu agụ atakọpa wee na-asị nke bụ eziokwu bụ na ihe ọchịchị etiti na-eme ndị ASUU na ọ dịrọ mma ma ọlị. Ọ dị mma ya gaziere gị. Wina Ibe Iselọm ụmụnse nke bụ eziokwu bụ na ala anyị bụ Naijiria na-aghọzikwa na ihe ọzọ kwa ụbọchị a na-anụ aja akụkọ igbu mmadụ ebe niile. Ọchịchị dị ugbu a meke n'otu ihe iji hụ na akwụsịrị ajọ ọnọdụ a. Daalụ Wina Ibe. Political campaign strategist Chijioke Okwaroha izitere Owerri ebe iri n'Ọlụ ise ihe ọma ka Chineke gaa n'iru gọzie m. Ọ dị ma ya gọzikwazara m gị gọzie unu niile. Nwachukwu Kennedy Chinedu ị na-asị nzute ahụ Tinubu zutere ndị ụka Kraịst ọ dị ma anya gụrụ nke atata ya gaziere gị mama. Kenechi Okoye ise ehihie ọma. Chibuike na James Abụrụ Ifeanyị ọ dị ka ana m achọ ka nweta ihe ego edere ebe a. Iwu na-asị ọ dị ka Buhari bụ onye isi ala anyị na ọ nara anọ akwa ụmụafọ ala anyị. Iwu na-asị negodi nnọọ ka o si wee na-etinye okwu Maazị Nnamdi Kanu ọnụ nakwazi otu o si wee na-etinyekwazi nke ndị ASUU ọnụ. Ọ dị mma ya gaziere gị Kenechi Okoye. Chioma nwa na Chala Ụmụchi isi anyị daalụ ya gaziere gị nne. Ọzọ Francis Nnamani nwaafọ Amagonza na steeti Enugu ise ihe ọma. Ndị ọpa egbe gburu ezinụlọ mmadụ 9 anya gụrụ nke a mana anyị mana enwere ihe dị otu amerụ ị na-akatọ agwa ahụ. Ọ dị mma ya gaziere gị Ọzọ Francis Nnamani. Udeze Livinus Akụnesi Obi ike n'isiokwu ị na-ekene anyị niile mana James ọ dị mma anyị na-ekenekwazi gị. Iwesị biko ndị ọchịchị etiti Naijiria ọ dị mma nke adachapụla o. Ọ dị mma ochie atakwala azụ ọsị dịka ọchịchị etiti na Naijiria nakwa ndị nkụzi mahadum ka ha were n'obi Chineke dozie okwu a ha na-esere ha. Ọ dị mma ya gaziere gị Akụnesi Obi ike maka na ya bụ okwu akarịala. Okoye Calvin iwe na-asị onye soja ahụ gburu onye otu ya na steeti Lagos ọ dị mma ya gaziere gị Okoye Calvin mana a na-ekwu na ọ dị ka mmanya ka ọ ṅụrụ. Gift ọnụnụ akụ esi izitere m Ajị n'Oru West na steeti Imo. Ihe na-eme n'ala anyị a na ọ gwụrụ mmadụ ike Chukwu nyere anyị aka. Ọ dị mma na-ekwu na ọgwụgwụ oge ka nọzi n'ime ya. Owen Pascal Obi nwanne ise ihe ọma isitere n'Ọfịja isi na ihe anyị na-eme ebe a na ọ na-atọgọ ụtọ. Ọ dị mma. Willie Nwosu nke ga-adabatala ugbu a onye soja ahụ gburu onye otu ya. Ọ dị mma Willie ka m hapụ kene nke anyị kwuru ebe a daalụ mana ị na-ekwu na isi akpakọ ihe ọnụ. Kenechi Calvin biko na ụmaghị aghọtara m ebe isi apụta na ụmaghị kwuru okwu mkpọmasị ka o si kwuo okwu mkpọmasị. Ọ dị mma ọtachazi m nke a ya gaziere gị nke a bụ echiche obi nke gị nna. Otu Jeme Kine ka ọ dị mma isi anyị gaa n'iru na anyị gaa n'iru. Nwa okike gịnị ka Chukwu Daniel isitere eke ụtụtụ na Ọsụ nwere asị mmanụ petrol a na-erezi ya $300 ya bụ 300 naira ebe ahụ ị nọ ugbu a. Ọ dị egwu ọ dị egwu. Diamond Jenny isi Maazị Igbo isitere Ọlụ ị chọrọ iji ohere wee rịọ n'ọchịchị etiti Naijiria ka ha bikotela n'echiche azụ ma kwụọrọ ndị nkụzi mahadum ụgwọ ha. Ọ dị mma iji kwalite ọnọdụ agụmakwụkwọ nke na-adakpọzi adakpọ ugbu a. So to so Sebastian nke ga-adabatala ugbu a esi m kedu ka m mere adị m mma isitere Awụ Ide Mmiri were asị okwu ahụ HURIWA gwara SOLUDO na ndị ọzọ na ọ dabara adaba iwe na-akpọkwazi oku ka atọhapụrụ gị Maazị Nnamdi Kanu ozugbo daalụ. So to so Angela Chukwu ma eze nke gị dị ebe a ugbu a isitere Nkwere na steeti Imo. Iwe na-ekwu okwu maka ihe ụmaghị na-ekwu ka ndị Igbo tụnyere APC
we na-asị Chineke nyere anyị aka ọdịmma ya gasịrị gị enwere ọtụtụ ihe degasịrị kemgbe odogwu isere ekwule ọbịa sito hapụrụ gị Maazị Nnamdi Kanu otu a ka isi wee dị ya Prince Dangos Chiagozie Abangasị isere ọlụ iso na ihe ahụ ọchịchị etiti Naijiria na-eme ndị nkụzi mahadum na ọ dịghị gị mma n'obi maka ịchabisi ụgwọ ọnwa ha ọ dị egwu Izu King isi m ehihie ọma isere Owerri Ụmụdịọka si hapụrụ gị Maazị Nnamdi Kanu ọ dị mma anụla olu gị enwe okike gịnị ka Chukwu Daniel agụọla m nke gị ya gaziri gị Oji Mayor Ebuka Achịna asọmpi egwuregwu ahụ ga-adị n'etiti Naijiria na mba Portugal iwe na-ekwu na Naijiria agaghị emerinwu ndị Portugal ma Ronaldo nọ ya o ma Ronaldo anọrọ ya ya gaziri gị Vitus Okeke Ọgụnna Chimanya bụkwazi aha gị ị na-ekene isi anyị daalụ n'ọrụ ọma anyị na-arụ ebe a ya gaziri gị nna ozi dị ebe a karịkwara akarị o ama m na ahịa m agụchali ya ka anyị bụrụ oku ekwentị ndewo Amnisha ọ dị mma nsogbu adịrọ James mana ọ jere ịṅụrụ mmiri ọ dị mma nwa ya nwaanyị Mmadụ ada ọ dị mma na-ekasịrị gị ọ dị mma ekene dị Chineke anyị ịtachigo masta nwee ekene gaba n'iru ya gaziri gị Amnisha ya gazie ka anyị nwee ike nabata onye ọzọ ndewo aha gị na-ebisa akpọ ya dịkwazịara gị mba ama nnọọ maka okwu nna anyị na gọvanọ a na-ekwu gbasatara ka m na-asụ ya dịka odododo ya abanye ọkụ ya gawadara afọ na nwedị ibe ọbụla dị nke ịkwado onye ọbụla na atụrụ anyị achọpụta nkọbata n'obodo anyị achọpụ ọkụ ije na votu na ndị Igbo achọghị prezident atọrọ ya anyị chọrọ anyị bụ nọ ndị kala alaga biko ka ha hapụrụ anyị anyị bụ ije achọghị gọvanọ achọghị prezident biko ya adịghị mma ya dịkwazịara gị Angela Chukwuma Eze nke gị dị ebe a ya gaziri gị Angela Istere Nkwere na steeti Imo anyị nwetara ozi gị kedu m ndị ọzọ ka anyị kpọpụtazie afọ maọbụ aha ha Nwachukwu Kennedy Chinedo mmammawo anyị nwetara ozi nke gị biko binyere na anyị aka ịfụnanya na-atụsa ozi a ka ọ na-ejeru na nsọtụ ụwa dum ka ihe edemede ga na-abagasị ebe o kwesịrị ka ọ na-aba pịa shie ka ọ wee na-adasa ọfụma Anita Chris nne anyị nwetara ibinyere anyị aka ịhụnanya ya gaziere gị Jacinta Ngozi Ifeanyi Laz mmanụ Owen Pascal anyị nwetara ozi nke gị Ada Chike Ifeoma Chibuikem anyị gaziere ndewo aha gị na-ebisa agbọ nne onye ka ba o tokwala o ọ dị ma nne nnọọ ọnụla olu gị ọ dị mma ya gazie o mama o
ọ dị mma ka anyị mara ndị zibatagasịrị ozi na akara ekwentị maka na ozi nke dịkwazị ebe ahụ gbanitere. Kalistus Nwanneka istere ụbụlụ, anyị na-ekene gị, ozi nke gị rutere anyị aka, nke gị dịkwazị ebe a. Enwere Vitalis istere ụmụduru egbe agụrụ, ụmụduru egbe agụrụ, anyị nwetara ya, gaziri gị. Ifeanyị istere ọlụ mama, anyị nwetara nke gị. Reverend Madụbụike onye ji onye ameka ụmụaka isi ochie, anyị nwetara ozi nke gị, ya gaziere unu. Ndị azị batachara ozi, anyị nwetara ozi unu. Nke a dejuru ihu akwụkwọ, maazị Mafe ya kalikwara. Ọ dị mma. Chief Godi ndị okwere isere aka ọkwa, Godi ndị okwere, ya gaziere gị, anyị nwetara ozi gị. Na ọtụtụ ndị ọzọ. Onye mụ na-ege ntị, otu a ka anyị ga-esi wee ma ya kpụ na nke tata. Ọ na-asị gị daalụ maka isonyere anyị na nke tata. Echi niile gị na nwanne ukwu ga-anọrịkwazi n'oge isi akọ dị n'akwụkwọ aka ala anyị mgbe ọ ga-awụchakwa. Aka nnọkwa ebe ahụ, mana akụkọ a niile agụpụtara ma ntụnye otu a niile ma ndị nke dị n'iru akwụkwọ Facebook na nke YouTube, lekwa na ebe ụlọ mgbasa ozi Omega kwụ. Echiche na ntụnye otu ndị a niile abụghịkwanụ nke ụlọ ọrụ mgbasa ozi Omega 101.7 FM Umuchu, kama ọ bụ nke ndị niile na-akpọtụrụ anyị n'oge ihe emereme a. Congratulations.